Ụtụtụ ọma ndị nke m, nke onye chiri ya zeru, ka ụbọchị tata wetara anyị ihe ọma. Abụ m eze onye amụma Chukwu, isikwazi na Jucmadus Igbo Tv were na-anụ olu m. Anyị maara nke ọma na ụlọ nzukọ nke akpọrọ CFDM na mkpirisi, nke pụtara Christ Family Deliverance Ministry na bekee, na-akwado mmemme nke pụrụ iche, mmemme nke ịtọghapụ n'agbụ, nke akpọrọ na bekee Rejecting the Spirit of Rejection, nke ga-ewere ọnọdụ na Fraịde 30th June 2023. Kepukepu anyị nụkwara bụ nke a: Nwaada Mirabel Chinenyenwa Udennaka Mmadụekwe, bụkwasị ụbọchị ahụ ka ọ ga-azọbata ụkwụ na CFDM. Kepukepu anyị nụrụ maka Nwaada Mirabel, nke a mere anyị ji wee zipụ onye nta akụkọ anyị ka ọ jee gbaa nwaada ajụjụ ọnụ, mata ihe ọ kacha eme nke ụzụ ya ji atụ ebe niile. Mgbe onye nta akụkọ anyị ruru, ọ chọpụtara na nwaada bụ nwa nke bịara ụwa ọhụrụ, nke achọkwaziri iji ohere a wee kubata n'ụlọ ukwu nke Chineke. Ndewo na ibe anyị, ebe a ka anyị ga-agbado ọwa nke tata. Onye nụ ya tụsala onye ọzọ. Abụkwazi m eze onye amụma Chukwu. Deme.